Mrs. Wilson one day. The main man behind the camera and in front of camera. If I'm Joy Kubuabu, Joy Takena, something. No, Nachita or something. They won't take off ma. They will join the Baptists. Okay. And when you film Joy Bumibo, just can't no small below, you know. I'm na arụ dị so no mma yotago ebe ọbụna nọ onye ọbụla nọ na-agba mbọ ka ife wee dị mma mana enwe ife m chọrọ ka mụ n'ụlọ gbalịa small maka na ife a dị ka mkpa ife a dị oke mkpa n'inesi anya obodo ọbụla ị gara n'ifuru onye Igbo nwanne kọrọ akpa gị na maka na otu aka Chukwu si mee nọ naanị onye Igbo ya abụọ bata n'obodo out of nothing onye Igbo ebido emebe ife ya bụ na Chukwu nna kere anyị kezie anyị ọfụma were amamife chọọ anyị mma were ego chọọ anyị mma were ife akụ aka ife enwe chọọ ụmụ Igbo mma ya mere ebe ọbụla ị nọ nwanne m jide nke iji sie ya ike mana echefukwa n'ala Igbo echefukwa n'ala Igbo ka anyị rapụkene gọvanọ nke emekwa nka gọvanọ nke emerọ nka mana anyị nwabụ ụmụ Igbo kwesịrị ka ọ bụrụ na anyị eji aka anyị wee dezie ala Igbo ka Igbo wee na-adị maka na ife abụrụ kasị nnọọ ka ekwuo okwu maka na Igbo dị mma ọ dịrị mụ na gị maka na inesi anya n'ụwa niile ịchọpụta n'ife anyị na-adọga bụ ka akpata ego ka ọ wee dị mma ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ofesi ma ndị n'obodo ndị ọzọ dị iche iche ife niile anyị ji pụta wee na-agba mbọ n'obodo oyibo bụ ka ọ wee dị mma ka enweta ego anyị eji wee mezie ala Igbo mana ife a bịa mesịa Chukwu na-enye m egwu si m tinyere ụmụ Igbo egwu a na egwu a na-etili ụmụ Igbo bụ ekpele bụ ọfọ ọganilu bụ ka ife wee dịrị ụmụ Igbo niile mma maka na anyị kwenyere na Chukwu nna na onye nwa Chi na-enye ego na onye nwa bụ Chi na-enye akụ na ụba na onye nwa bụ Chi na-enye ndụ Chi na-edu ndị ije wee were egwu a tipụta ya n'ọnwa gara aga bụ Julaị ka ife egwu a na-ekwu maka ya o wee na-akpọku Chukwu nna si Chukwu na-anya ụmụ Igbo ego maka na ebe ọbụla ị ga n'ụwa niile asị ndị Igbo alaikike ego ndị Igbo fụ ego n'anya ka ezi onye na-afụrụ ego n'anya n'ụwa biko kwana asị m sị ka m jụọ ka onye afụrụ ego n'anya ụmụ Igbo gwanụ m ka ezi onye na-afụrụ ego n'anya mụ afụrụ ego n'anya ife anyị ji agba mbọ Chimekele ndezi omume ndị mma Chifu Chinedu Nwosu Odakpo Enyi People's Chairman Ikezuagu nke Igbo Anekwe